You know where you are? This is Nollywood Pictures TV. Papa nwa gị abatago. Nwa m. Papa nwa gị abatago. Papa. Ugo. Ee. Lekwanụ nwa. Ee. Oge. Bịa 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 nwanne gị nwaanyị abata. Biko buru na baba gị buru na baba gị. No, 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 no. Chee. Ee, ị gwazikwana anyị na ị na-abata. Mma m. Mma. Mma. Ee, asịrị m ka m jụọ gị maka ije ijere na obodo a ha sị na ha mepere emepe. Ma ị gakwara nke ọma. Eziokwu, nwanne gị nwoke na ezinụlọ ya ihe na-agazikwara ha nke ọma. Eziokwu. Ee. Ada m ọma. Ngọma ọma. I kwuru eziokwu. I kwuru eziokwu. Ee, obi asọgbuo enu m. Ọ dịkwa ka mmasị gị gara. Nke pụtara na kịta ndị a niile na-agụ m agụ kemgbe mama gị ji hapụ. Ị ga na-esi ya? Ị ga na-esi ya? Ị ga na-esi ya? Eziokwu. Hey! Eziokwu. At least, ị gazie one. One. Hey! Adamma m. Oyibo dadi ya. Ikiriki. Obi asọgbu m eziokwu. Yo! Adamma. Ma ihe a na-afụ m, na-afụ m. Hai! Chukwu daalụ na ọ kwụsịla. Ee, Uju, Chioma, unu bịa ka ga kpọpụta mma nwaanyị. Unu ma ọ ka lọtara alọta. Ee. Mma gbukwu unu ebe ahụ. Mma nwaanyị mere gịnị? Nwaanyị Suzy ji bata, o chefu anyị ncha. Maka na Suzy ji bata, ọ bata na ọ na-eyiri m ụmụ ihe ndị mbụ n'ukwu a na ndị nke na-atapasị ya n'ahụ, na-emezi ka ọ naanị ya kachasị mma n'obodo a. Gbakwara m unu gwuo, nwaanyị gbukwu unu ebe ahụ. Uju, ị na-ekwucha nnọọ ka ị na-emeri ya anya ukwu. Iwe onye anya ukwu, maka onye awụkwu enyi anyị nwaanyị. Uju gbakwa. Chioma, ma ihe mere nụ. Hapụ Uju aka. Hapụ ya ọ nọrọ nga mewe anya ụfụ. Ịmụ onye ọbụla ma onye ọ. Ee? Ya ka anyị gawa ebe anyị ga kpọpụta mma nwaanyị onye arụ a. Ụwa gawa gị. Ụwa nọrọ nga, nọrọ nga. Ego mma ka ị na-apị ihe a. Ara gbachikwa gị ntị ebe ahụ. Lee ụtọ ha dịcha oge niile mma nwaanyị mma nwaanyị mma mmadụ mmadụ ga-anụrụ unu ntị na mma nwaanyị. Mmadụ amakwa ebe anyị. Onye nọ nga? Onye? Ogechi. Na Salachi. Ee. Biko a bịara ịhụ mma ka kpọọ ya. Mma. Ee. Ọ nọ n'ime ka ha kpọọ ya. Ee, si ya Uju. Chioma. Ego Chioma. Ọ nọ n'ime. Mma. Mma o. Ndị enyi gị chọrọ gị. Okay. Hey! Uju, Ego, Chioma, unu abịalụra? Ọ dị mma. Mma nwaanyị. Nwaanyị ọma. Hey, God, unu, unu, unu. Anyị nọ n'ama egwuregwu na-enwe aṅụrị na-akpa nkata. Anyị wee lote gị. Nsịkwanụ ka anyị bịa hụ gị mara ka ị mere. Ịma na o tego ị hapụrụ obodo ka i wee soro anyị kpaa ya. Makwa n'ihe na-eme. Ọ ma ama asa arụ. Asa nwaanyị. Ma ama asa ncha. Maka biko ka arọchi nje. Ka nchịta slippers nka nsogbu nje. Etu ndị dị dị mma na. O ịma. Mba chee ka m gwa gị ịma na o tego ịrapụrụ anyị and ichefugo omenala anyị ka anyị bịa kụziere gị omenala kparịkwanụ gị n'ime obodo. Anụgo m, anụgo m. Mmezu nje. Ba mụ na owu a gasa akwa echeghị gị. Ka anyị gaa. Ee, anya unu. Gaa kọrọ m nke na-eme. N'anya. Unu aka na m asị unu Ebe a jikwa ndị nke a onye nke ya pụrụ iche. Unu na-akọ okwu ije izu ibu. Biko, anyị nwa marago omenala obodo anyị. Ya mere mụnwa chọrọ ije ụzọ ije. Makwa n'ihe na-eme ebe ahụ, legharịa anya, mara ma nwa ofu nwa okorobịa ga-ahụ m. Anụ m, ka m nwee ike na-eyitu ụmụ ihe ndị na-eyi, ịghọtagoro. Iche na ụmụ nwoke ụzọ ije ka ụmụ nwoke obodo anyị mma. Kedu ihe ị na-akọwa? Ghọta m. Ụmụ nwoke obodo anyị maka isi emedo nwunye ofu anya ọfụma. Ụmụ nwoke ụzọ ije na-ebifegharị. Ma nwoke ofu nwoke nwere onye ahụ ebido aka sị na ọ na-ewe enyi nwaanyị. Ebi ebe ebi ebe ebe ebe. Ya mere m ji wee batara onwe m chọọ ya anụ. Aa, ịlụkwa di. Ehe n'ịnụ di. Ee. Nsogbu adịghị ma ọ wụ ihe ị chọrọ. Ụmụ nwaanyị chịrịkwa o. Nwere ego alụ gị. Maka mụ na gị abụọ ma ị ka batara taa. Ọkwa ya? Ka anyị gaa nụ mmiri. Otego aka m gwutu mmiri, achọrọ m ịga ka anyị gwute ka anyị gwuo mmiri. Otegokwa. Mma, ị ka na-ekwu maka ịlụ di. Omenala anyị megidere na nwaanyị ọbụla nke lụrụ di a na-aga na mmiri anyị gakwuru mmiri. Ịma, Eziokwu. Ị ka na-ekwu okwu. Eziokwu. Mba, ọ wụ eziokwu. Ọ jọsoro egwu egwu. Chekwa na gịnị mere mụnwa ji chi bụ ụzọ ije? Ike omenala anyị agwụla, mụnwa chọrọ ịpụ ka m gbanarị ụmụ ihe ndị a ha na-ede eme. Ike adịrọ dị m biko nụ. Ike adịrọ m. Ugbu a ị ka pụtara, ị chọrọ ịpụ, ị chọrọ ịhapụ anyị ugbu a. Ipe n'ụzọ, gbasịta m ipe nye gị. Ka anyị ipe kịta akịrị. Nne m, Uju nne m, ịma m na-ele gị anya like this, ga-eyie m otu ihe m na-ahụ na ngwa a na-akpọ eruru. Nne m, olee otu dị? Nne m, oke ga-agbakwanụ m nkịtị. Sanụ m okwu ka otu dị. Okwu dịrị. Okwu dịrị. Ọ bụ aha m. Okwu dịrị ugbo ole ka m kpọrọ gị? Ugbo ole ka m kpọrọ gị? Okwu dịrị na-enye m nsogbu. Ị na-emekpa m ahụ. Ele ihe ọjọọ m mere gị? Nne m, nne na-ekwere gị nsogbu, onye ka m ga-enye nsogbu? Ahụrụ m gị n'anya. Okwu dịrị. Biko, biko, eji m aha ihe niile dị gị oke mkpa na-ayọ gị. Adị na-enyezi m nsogbu. Akwụsịkwala m n'ụzọ ọzọ. Mgbe ọ na ị hụrụ m, gaa nke gị, gaa nga nke m. Ịma m na-ele gị otu a, ị mara m mma. Maka na ị juru eju, enwe ihe ndị ọcha na-akpọ figure 8. Ịma m na-ele ya, ọ na-ebu m anya ajụ. Okwu dịrị. Ọkwa ofu ihe ahụ ndị ọcha na-akpọ figure 8 ka m ji si gị gawara onwe gị maka ịhụrụ ihe a m bụ ebe a ọwụ maka ndị dịka gị ịhụrụ ụkwụ anọ nga ọwụ maka saiz gị akarịrị m gị mụ na gị abụrọ onwe ọbụ si ruoro mụ na gị na-abụ so ị gawara onwe gị ka m gawara onwe m ka ndị ahụ ọ bụ mụ na ha na-abụ were ya. Ihe mụ na chịkọwara gị ugbu a bụ achọrọ m ime gị ka ị bụrụ mmadụ ka ị bụrụ onye ama ama n'obodo a. Dasụta m na abụ m mmadụ otu ị na-ele m na abụ m mmadụ ị chọrọ ime m ka m bụrụ mmadụ ịbụ mmadụ gị bịa nọrọ n'obodo na-akpagharị ka atụrụ na-enwe onye nche akwụ ya ịbụ na mmadụ i mechara onwe gị ka ị bụrụ mmadụ ọ ga-ejizi bụrụ mụnwa mụnwa na-emechara onwe m dozicha onwe m ọfụma maka ndị ga-esi ebe ha si bata bịa were m bịa ime m ka m bụrụ mmadụ ara gbachikwa gị Uju nne m ọmụnwa ka ị na-agwa okwu a ọhịa mama akpa ihe ị mara m aka ntị Uju anụ ọfịa asị m gị na m na-achọ onye na-enyere m aka. Uju nwere maka ntị maka m na-achọ imere gị aka ka ị nwee ike saa aha ka nwa agbọghọ ọ bụrụ na ọhịa ọjọọ ka m mere gị ka ị wụrụ onye eji ama atụ ọ bụrụ ihe ị ga-eji wee maliwe elu nwatuwa maka na m kwụsịrị ya ka m nwee ike mee ya ka ọ bụrụ onye a na-ama ama n'obodo a. Onye m jidere ọkpọ Ọmụ nwa ọmụ nwa pino pino nwa ego lekwe otonto elekwere ihe ọ ịhụ m anya ọzọ meme otu isi eme m ya atọ m ụtọ. Otonto onye mere ji chi ikele m onye mere ji chi ikele m daalụkwa daalụ. Otonto lee ịmasị mụ na gị wọrọ iwe enyi m iwe enyi m otonto bekee onye osi osi Malawi osi opotompo osi ayaga yaga osi okurukutuku abatago m enwere obodo a m batara ihe niile ga-emezu anya ị nwere ike iwere godi garị suru ya n'ahụ m wee loo jọsụ tụọ ebe akpọ ụnụ ma ọ garị isuru ya ihe na-elu elu mesa ya n'ahụ m loo ya. Ọ wụ otonto Malawi otonto nnọkpọ ga-aga na Malawi ọ wụ osi Malawi osi obodo mgbe ịma ihe mere achọrọ m ịga hụ mpa m na ụmụnne m emechaa mbịa afọ gị aga m abịa. Malawi mewe ka o si masị gị Chinwe ọ Chinyere mmasị o teele m nọ Malawi ejefere m ahụ gị Chinenye osi Malawi ọ wụ dị fọt ma ọ Malawi ọ Malawi ngwa na-eri ngwa na iri sọnde. Otu mere. Ekwe mmiri. Yes. Ọ dị egwu. Ihe a na-eme n'ụnụ, orukwere ebe ka unu. Ọ ebe nna riwe ihe riwe ihe riwe riwe ihe mmiri ke mmiri ya. Bịa bịa, ọ bụ nwa m bara ihe. Ọ wụ si na ji. Ọ kwa ya o. O si nwa m. Papa yo. Ọ kwa nwa m nwoke. Nna. Papa yo. Nna bịa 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 bịa. Papa lekwe m. Oyiri nna ya. Oyiri ọ bụ si nwa. Papa yo. Lọla lọla. Ewo. Nwa m ego na m agụụ. Isi lọwa. Ịhụna ya na. Ka m bịa fụrụ nna. O si hazi. O si nkeji a. Papa. Ihe ndị ahụ na-eri n'obodo. Gbajicha ahụ ọnụ. Papa, a sị agwọ a na-ahapụ ịmụ ihe jiri ya. Otu o mere nwa m. Otu ahụ ọnụ gị otu ka m rere. Ịhụrụ otu ahụ ọnụ m na? Ihe ahụ ndị si Malawi. Ịhụ ahụ ọnụ a. Ịhụ ahụ ọnụ a ịhụ na Malawi. Unu na-eri ewu ebe ọ Malawi. Ihe wụ o si Malawi. Ọ tajọla anụ anụ ewu afọ. Papa. Papa, ebe amaka o. O si nwa m. O si nwa m elọtala. Ebe amaka. Elọtala. Maazị Obe, abatago m. O si abatago m. Eji m aka na ị wetara anyị ihe ndị dị mma site n'obodo mepere emepe. Ọkụ na-enwu n'elu. Obodo ọkụ na-enwu n'elu. Maazị Obe, onye wo si Malawi, o si dị opotompo, o si dị dugundu. Eji m ihe ri ahụ alọta. Ị ga-aṅụ ti olololo. Enweghị ihe megani. Ọgwụrụ akpa ka ibulo. Mba, ọkwa mgbugo họn kemgbe. Mma, oge gbọghọrọ. Ọmụọ na. Opi opi m na-aga mgbe oge gbugo. Akpa ndị ọzọ dị n'ime. Ele mma, mma ga-abụ ga-abụza ga ga. Bọsụ ga-abụza akpa ndị a, na nwa m lọla. Ngwa na. Ngwa banụ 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 banụ. Papa hụrụ gị mma o. Ahụrụ gị mma. Papa na-ekwere nke ha. Ọkwa na nna. Na-ekwere nke ha. Arịa m na-ebili. Papa, enweghị ihe megani. Nna riwe nwa m alọta riwe ihe. Riwe ihe ọnụ. Riwe ihe ọnụ. Papa na ahụ akụ. Ana m na-achọghị gị n'ụlọ. Eziokwu. Si aka m ka m chịkọlata ihe a o tere o ji nọrọ ebe a ka ọ ghara ime. Kedu? Ọ dị mma papa. Ọ dịkwa mma. Ọ dị mma papa, mana ọ nwere nsị ka njọ gị. Eziokwu. Si na ọ dị mma. Ọ dị. Weta oche, weta oche. Ọ dị ndụ n'ezie. Ọ dị ndụ. Jizọs na-adị ndụ mgbe niile. Ọ dị ndụ n'ezie. Dị ndụ n'ezie. Papa, na-atọ gị. N'ezie, esi na onwe ihe na-abịa. Ngwanụ isi m wụ nte. Ee, papa, eziokwu na anaghị ahapụ ụmụ nwanyị n'obodo anyị ka a gaa ọgba jee chute mmiri ma ọ bụ mmiri. Bịa nne, ọkwa ka bata echi echi ka ezi ka ezi agbasigo gị ife niile a ozugbo nje. Ike gwụrụ. Ihe jụrụ bụ eziokwu. Ada ekwe ụmụ nwanyị ọbụla nke lụrụ di n'obodo a gaa n'ọgba. Ọsụsọ ndị na-alụbeghị ndị na-aga ebe ahụ. Ọsọsọ ya? Ee, ọsọsọ ya, kama na ife merenụ bụ na nwaanyị ọbụla n'oti ndị obodo anyị na-akwanyere ya ugwu wee na-enye ezigbo nsọpụrụ kara nwaanyị ọbụla na-alụ di. Ọ ya mere ndị na-alụbeghị di bụ ndị na-aga mmiri. Nwaanyị ọbụla n'oti gaa mmiri a bụrụ ihe n'isi ọwa arụ n'obodo a adịghị eme eme ncha. Ọkwa na-etu ahụ Ma achọkwa ịlụ di n'obodo anyị. Ka a na-akwanyere m ugwu. Ugomma, ike gwụrụ go. Chere ka m jụọ. Ife iji chọọ ịlụ di n'obodo anyị a, ka a wee nye gị nsọpụrụ. Ọfụma ọfụma papa. Eziokwu. Nsogbu adịghị. Kama ka anyị na-enene echi dị ime. Ka a ma ife ọ ga-amụ. Ọ bụrụ na ọ n'obodo a, a ga-enye gị nsọpụrụ. Ọ bụrụ obodo ọzọ, a ga-enyekwa gị nsọpụrụ. Ngwa na ị ga-enyezi elu m aka. Ọkwa imesịrị ife ị na-eme n'ime ụlọ. Okay. Ngwa nsogbu adịghị. O nwere egwu m na-agụ ebe a site na ala asọ. Ama m na ịma ya. Mba ka m cheta ọzọ. O si nwa m. Kamgbe abalị abụọ ya lọtara, eji m n'aka na o nwere ọtụtụ ihe dị iche iche n'ala anyị. Ile anyị ga-achọpụta na ọtụtụ mmepe adịla n'ala anyị karịa otu ọ dị tupu gị gawa zọ Malawi zọ Malawi. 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 Awash. Papa, enwere m sị ka m jụọ gị. Ọ bụcha m na-alọta, m bụ ụgbọala m na-abata. M na-agbata, m na-ahụkasị ụlọ ụlọ, ụlọ ụlọ, ụlọ elu, ụlọ ala. M na-ajụkwasị ihe ọwụ obodo anyị. Ihe ọkwa ebe o si opotompo si bata. O nwebeghị ihe hụrụ hụ ụgbọala ahụ ị na-agba n'ekuku nwa ahụ. Ụmụ ụmụaji ji ebu nkụ n'ala. Ile anyị ga-ahụ na ụmụ ebiri ga-aga agba agba agbara agbara gị n'ọsọ. Elu ụlọ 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 mbi. Ọ na-eme m ihe a. Agbakwara agbakwara m ka m nwere ike ịgba ụfọdụ ụfọdụ zụkwara gị. Maka onye nwanne na-agba ajọ uri ọkụ ọkụ iko onye na-akọ ya. Papa, ele ji okwugo taa na ele ihe chere gwa m ego ndị m nchikwenere ebe Malawi na-echitere gị. Chere m ego ole? Ego ka i chitere? Ego i chere onye ego na-ezo mba n'ime ha zozo otu ogbe okporoko ego ụgwọ ya wee ego i chitere. Papa, papa, just papa. Ihe m chere ime ịgwa nke mara awụ ọsọ mgbe ọkụ mgbe ọ lara awụ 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 ya achọrọ m ka ịhụ ihe ụmụ okorobịa ibe gị na-eme ka ime ihe ha na-eme ọrụ ego ahụ ego ahụ kpatara isi kpatara Malawi gị kpatara were bịa gbuo achọrọ m ịrụrụ m ụlọ elu. Papa, ka m gwa gị ego ahụ dị nsogbu. O si Malawi, o si ide opotompo, o si ide yaga yaga. Papa, ebu m ego bata. Ọ datụla gị. Ihe m chọrọ kụrie ụlọ a rụọrọ m ụlọ elu. O tere m hụrụ ụta na ụta. Ị ga-akụrụ igwe kụrie n'ọkọchị ọkwa mgbe udu mmiri bụ ịkụrie mmiri mmiri magbuo m ga m. Papa, abụga enwere ụlọ gị a ama pịarị ya ọrụ gị ụlọ elu onye ọ bụla chọrọ mụrụ kasara gị ego dị o si opotompo nọ ya o si dị opotompo. Papa, udo dị enwezọba dị. Ogodo nwa anyị ga-enye gị aka nwoke Malawi onye Malawi Chineke ka m gwa gị nwa ahụ nwa nke iru ahụ ị tụwara ime mana mgbe ma ndị isi ebe a pụọ ọ gwakwara m sị ọ ha na-achọ gị na-achọ arụ gị ebe niile eziokwu amadị m na iriere nwa ahụ ka irichaa anya laa ọsị nke letere gị anya. Onye bụ si Malawi. Ịhụrụ afọ ọnụ m? Ihe afọ ọnụ ndị Malawi. Legote ahụ m re. Na Malawi nọ. Chiri iri iri. Ma ọwụ garị. Ị nwere ike suru ya. Mesịa na ahụ m loo ya. O si Malawi. Ototo nwa. Nwoke Malawi. Anyị ga-aga. Oh, ka ịnọ ihe m kwuru. Ịnọ ihe m kwuru. Sị ka m gwa gị nke na ọji anyị onye anya ọkụ anya iwe achọgaghị enweta gị na ya ga-achịkwa ya. Ama m na nwa eriele nwa ahụ. Sị m ga-elekọta Nkiru. Iriele Nkiru. Mgbe ahụ nọ ya nọ na n'ụlọ na-agagharị mgbe ya na nwa m sị hapụ gị osi osi iwe onye oberibe osi enweghị aka ọrụ osi enweghị ego iwe iwe bịa wee m Ọ sara ya isi, ọ sara nwa isi. Ife ewu ewe m Tụwa nwa ime ya na ya na-ekwu ihe m ọzọ. sị osi osi tete buru akpa gị fịa fịa Malawi. Ewu onye ọjọọ. Mana ugbu a ha na-esi onye osi osi agbamala osi agbamala nwa tupu na abịawa nsị ka m gaa lee menwe ndị m ga-ahụ ugbu a ka m gaa nye nnụ mmanya. Enyi ndị Malawi. Osi ayagayigi. Nwoke Malawi. Onye Malawi. Ogologo nwa mba ele. Lemu Malawi. Lemu bịara Malawi. Ọ bụ sonye ọ bụ gị. Ọmụ a. Mara mara. Nwoke Malawi. Enweghị ihe na-eme. Ogologo nwa. Na Malawi. Na Malawi. Enweghị ihe na-eme. Enweghị ihe na-eme. Enweghị ihe na-eme. Nna di m, good afternoon, sir. Daalụ nna m. Daalụ. Nna di m. Nna m. Nna di onye? Onwe akwa m ga-asara gị. Ele mgbe ka ebidoro? Ah, nna di m, ọ mụnwa wụ otonto nwa. I chefuola nụ m. Eke mgbe nke a malitere? O si nwa gị, o si nwa gị nwoke kwere m nkwa na ọ Mechie ọnụ. Onye kwere onye nkwa? Ọ bụ onye na-erighị isi. Ewu nna di m. Chịtara chịta akwa gị ka m sara gị, ka m sara gị akwa nna di m. Akwa. Enwe m akwa na-asa asa. Enwe m akwa na-asa asa. Nna m biko kwanụ, biko ahụrụ m nwa gị n'anya, biko kwanụ, kwere m ka ọ lụọ m. M ga na-esiri gị nri, na-asara gị akwa. Biko kwanụ, ọmụa wụ otonto nwa n'ala a. Ọmụa otonto nwa. Ịsa haziri otonto nwa. Ntonto nwa. Nwanna m ihe kwuru, ị ga-eku ngwa kuri ngwa lawa. Emelụ ka m chere echiche. I kwerela? Asị ka m chee echiche. Nna di m, nna di m, daalụ nna m, daalụ, daalụ nna m. Ngwanụ. Chibu anọ. Ikpere n'ala. Asị m ikpere n'ala. Nye m ihe aka ịgba n'aka. Asị m nye m ihe ị chọọ nwa gị aka ntị. Nye m ihe iyi n'ụkwụ. Nye m akpụkpọ ụkwụ gị. Ị ga-eyi aga m eyi. Asị m nye m datị. Nye m nye m ya ọsịsọ nye m ihe. Ọ gịnị? Hapụ nwatakịrị a. Ee, si ebe a pụọ. Si ebe a bịa. I chefuola wee osi chọọ ịbịa afụ gị taa? Osi m osi ga-abịanụ. Oge agaghị ọ ka ga-abịa. Ọ ga-abịa. Osi ga-abịa. I jụọla onwe gị ihe mere osi abịabe? Oge agabụ osi ga-abịa. Osi hụrụ m n'anya nke ukwuu. Osi ga-abịa ịhụ m. Osi ga-abịa. Ọ hụrụ m n'anya. Iti iti bọrọ ibu ka ịbụ. Ị ma na osi hụrụ nwaanyị ọzọ na obodo ndị ọcha? Ya hụ nwaanyị ọzọ gịnị gbasara m? Onwe nwaanyị ka m mma, nye ya ara, ya amịa, ma enye ya ọnụ, ya amịa. Ọ ga-amịcha ihe ahụ, lee m, lechaa m, ya hapụ m. Bịa ka bịa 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 ka m gwa gị. Ọkwa ma mma. Gịnị gbasara m na mma? Ọcha ọcha, eji m nju. Mma abatago. Ya bata gịnị gbasara m? Ọcha ọcha, eji m ji. Ihe osi ga-eme gị, ọ ga-eme gị vum n'anya. Nye mekwa gị vum n'anya, nye mee m vum, nye mee gị vum n'anya. Onye ọjọọ, onye ọjọọ. Osi m, osi m, osi ahapụla m, Osi na-eme m n'obi bali bali, ọ na-eme m n'obi bali. Osi na-eme m n'obi bali bali, osi na-eme m n'obi bali bali, osi na-eme m n'obi bali bali. Ebe na ebe na ebe nne chere godi chere chere ewekwulere n'ebe keke adị m mma. Ee, ihu gị ji ka ngwere ka onye mma ama. Ị bụ onye obodo a? Ọ bụ onye obodo. Ị mara onye m? Ị mara m? Biko gbaghara m, akpatara m gị. Otego m hapụ obodo anyị kemgbe afọ 22 m jebere ụzọ ije ịnọ na nke nwanne mpa m ruo mgbe mpa m si mbata ka mara omenala. So gbaghara m, akpatara m gị ọfụma. Ee ee, nna m wụ Maazị Ebubedike. Ee ee, onye wụ nna gị? Maazị Ekwueme. O o o o o o, Maazị Ekwueme. Maazị Ekwueme na mpa m ha abụghị onye nwoke, ha abụghị onye nwoke ka esiri ike. Ọmụnwa ka a na-akpọ Osi, Osi Malawi, Osi Opotompo, Osi Ayagayigi. Esi Malawi wee lọta. Ee, aha gị kwana gịnị? Aha m bụ Mma. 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 Mma, mma ke ntakịrị a. Mma, mma ke ntakịrị chi a. Mma etoro mma nwozi ntakịrị. Mma, ewozi bekee. Ewozi pinọpilọ nwa. Hey, bekee, ịmaka. Ịmaka. Ee, ama m ka ị na-agafe. Ele ebe ị na-aga? Ana m eji miti ndị ọyị nwaanyị na mgbada agụ. Ah, ee, o tere aka. Ọ dị otu. Ah, ah, ka m na gị soro ka m akụrịta akụkọ. Hey, ụma. Ọma. Ọ dị egwu. Okpomọkụ, okpomọkụ. Mmadụ agbajela. Nke abụghị na anyị ga-enye anyị mmiri n'ọkụ na ka iji na Elekwa ihe m iji egwa m nsọ ọbụla. Nwa enyi gị nwoke. Nwa enyi gị nwoke. Mma nwa Ekwueme. Ọ dị ihe ri otu ka ị ga na-echefu. Ọ dị ihe ri otu. And nwa nwa eboli gburugburu ụtụchara nwa ọ na-acha ka ọlaedo, ọ na-acha udurudu. O ruru ihe dị mmadụ eme. Ana m gụchabara n'akwụkwọ, mana otu omume ọ na-eme na-akọpụcha m n'agbanyeghị ihe a niile, ọ na-alọta ka ọ bịa marakwa omenala nna nna ya. Achọrọ m ka mụ na nwa ha kpawa. Achọrọ m ka mụ na ya meme ọyị. Achọrọ asara ha kpara aka afọ gị n'elu were nwayọọ. Ịchụ anyị ike ya bụ opurutu were nwayọọ. Nwayọọ nwayọọ ka eji efere ọkụ. Baba, abụghị ihe egwu. Egwuregwu ka m na-egwusi gị. Ọ na na-enyi m, ọ na na-enyi m ka ọ. Vale. Ka m gaa leta. Ka m gaa leta. Osi Malawi. Osi Malawi. Ọmụnwa. Osi ntonto. Ọmụnwa. Na eziokwu m obi dị m ụtọ na enwe mbụ oge ahụ mgbe m ga-enwere olileanya na ị ga-abata. Iru ole ihe eji nwoke eme. Nye m na-asị gị chọọ nwaanyị ị ga-alụ. Chọọ nwaanyị ị ga-alụ ka izuo ihe ka nwa ọgaranya. Ihe Chineke na ọwụ ezubụ m. Osi Malawi ezubụ ihe eji nwoke eme. Izuru ka eme. Izuru ka eme mana gị chọọ nwaanyị enwe ugwu na-adị ya ma onye lụọ nwaanyị. Nwaanyị m na-akọrọ gị. Ọ kwadobere. Otu ụmụ ma Malawi na ihe nne m ga-ebe aha. Ma ebe nwere onye chere ịlụ nwaanyị. Ebe otu kwuru ya. Ka m chee. Na chee ya chee ya. Osi Malawi. Osi. Chinenye. Oh, Chinenye. Let's see, man. Hello, him I can have on him. I can have on him. Imrana ebe afona she bia. Malawi. Osi of Malawi. Osi of Mronwego. Mronwego. Osi. Enwere ngemere gị. Mụ alọ gị. Mụ alọ gị. Osi. Eju m eju. Lee ya. Malawi. Mala. Mala. Eme mfo gị. Emeka ha afọ. Osi. Malawi. Iche hapụ ya. Osi. Osi. Osi lee ya. Osi. Osi. Lawa. Lawa. Hey, Osi. Malawi. Osi. Malawi. Osi na si. Osi de Osi. Osi de Malawi. Bịa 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 na-aga. No, we tifugo na nwa gị alọla. Osi nna anyị ọwụ ọkpọ bịara ịfụ nwa gị nwoke Osi. Ka o weta ife o ji si na Osi odigbo ụgwọ. But daddy, ọ bụ ichefuola m. Awụ ndị ahụ a na-efesasịrị gị ahịa. Enyi m nwoke gaa rụọ ọrụ. Aka aja aja bụ dọrọ mmanụ mmanụ gaa rụọ ọrụ. Ma daddy, o si lọ. Gwa ya na o wetatara anyị ndị ochi si Malawi wee lọ ka anyị wee rie. Like mmanya ukwu ndị ahụ. A ma akụ aka ntị gaa rụọ ọrụ. O nwekwara bred o ji wee lọ. O nyere m isi gị. O nyere m isi gị dụrụ. Sheba pọ ọ na anụ nwa maka ochie mana were ọtọ onye ọ bịa nnọọ ibi oge ihe oge ihe okwu nwa niile lọta ọ na-akwara chọ ihe na ahụ chere mgbe o si nwa mgbe na ego. Oh, ị ka nọ Malawi. Oh, ị ka nọ Malawi. Osi. Nna ya. Osi. Asị ka m gbadata village o, ka m mara ihe megekwa ebe a. Osi. Si, ngwale eme mkpọchi. Eme mkpọchi. Ele ihe ọ? Eh? Aha m chọkwara m ka Echere ka o si Malawi lọwa gị. O si Opotompo, o si Ayagayiki, o si Akịrịkata ka lọwa gị. Otu ede. Malawi. Malawi. Lee ka mgba gị. Mgbe ọzọ ịhụrụ m na-agafe n'ụzọ. Na-akpa nkata n'ekwentị m, enyekwala m nsogbu ọzọ. Akwụsịkwala m. Ime onye mkpụga na fon. Ime onye mkpụga n'ekwentị. Joseph, enyi nwoke nọ Malawi. Biko, enyere m nsogbu. Enwe m oge adịrị ugbu a. Oge adịrọ. Osi. Osi, na o nwere ụmụ ihe ndị a isi Malawi weta ga anyị nọba na na-akọkọ n'ike. Enyi a chere ịbịa taa ị ga-aṅụ, ịbịa echi ị ga-aṅụ, ịbịa nwanne echi ga ọ ma ọ bụla ị bịara nga ka ị ga-ere ị ga-aṅụ. Iji erijikwa eriju. Apụ ya ka anyị kọgodo ihe anyị kwenye. Ịma n'ahịa. Ihe bụ ihe Osi na-ekwu maka ihe ụmụ egwu a na-ada ọ chọrọ Osi na chọrọ egwu egwu. Otu a ga-esi otu eji a ga-esi eme enwekwana ihe na ya na anyị na-achọ ịhazi egwu ndị Mali ndị Malawi egwu achịkoro ịma na ọwụ achịkoro wụ egwu ndị ebe ụmụ ndị na-ebe arịla ịmata ụta na eji agba achịkoro ọwụ na anaghị ịhazi egwu achịkoro then akpọtazie ụmụasa kpọtazie ya nke ka egwu agba amere ya agawa na Mali garawa Malawi enwe ihe ọzọ. So ihe anyị kwesịrị ime wụ mee ka obodo mara ihe anyị na-arụ, mee ka ụmụasa pụtara anyị bịa gbara anyị egwu nke ka agbazi anyị akpọrọ ya gawa. Olodo anyị ga-eje n'ụlọ nlọkọ anyị enyi si a ga-akụrụ m ekwe na ọ ga-akụli ọ na ga-akụli gị nye m akọ ka ọ na-ekwe n'ebe ka ụwa mara n'ihe anyị na-achọ ime. Ọ dị isi isi Mali Malawi makwa ndị Malawi makwa ihe wụ Malawi na biko sị kpọọ ekwe na onye Malawi chọrọ ịhụ ụmụasa ka a gbara ya egwu gbara ya egwu nnọọ ka anyị họrọzie asa ihe ma ihe a na-arụ. Ịmasị onye onye owotondo si ma emewe ọsịsọ emebe nchepụtalọta osi Malawi ịbata na Malawi ọtụtụ oge na a ga-enye m ele ndị na-achị obodo na Malawi president a ga-enye m president of Malawi si wee big onye buru ibu ebuchala so ama nwa ndị president Malawi nwanne onye isi. Olisa gịnị ka a na-eme nnọọ nye gị eme na Emeka ihe kwuru ọ gwụla ikwuchana ya were ekwe baa n'ime obodo kpụpụtasara m ụmụasa mana Osi ịma na isi Malawi ekwe oge ama ma ọwụ na agaje agwụna akwụkwọ ede anyị amadocha n'ụlọ n'ụlọ n'otu n'otu. Mba mba hapụ hapụ ka akwụkwọ kọ ekwe enyi m ekwe agwara gị ihe ị ga-eme ka emee ya ekwe ekwe onye ọbụla nọ ya onye ụmụ ụmụ asọ mụrụ Osi obodo mkpọ Osi obodo mkpọ onye gị yaga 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 Osi Malawi ọmụnwa ọmụnwa enwe onye ọzọ Malawi oso yaga yibi oso opoto osi kaka boza ọ gị na-ekwe gị na-enyetụkwa anyị o ọwa anyị ọwa anyị gị na-enyetụkwa anyị o Ọhaneze n'ebe a geenụ ntị geenụ ntị maka ọkwa dị oke mkpa. Nwanne anyị nwoke a na-akpọ Osi Malawi si mba ofesi lata, Osi ayaga Osi ototo nwa nwoke mba ofesi o nwere egwu a na-akpọ Achikolo obu lọta si mba ofesi lata ma ewu nwoke ma ewu nwaanyị ma ewu agadi nwaanyị ma ewu nwa agbọghọ ma ị mụọla nwa ma ịmụbe nwa fancha ọ sị na unu ga-apụta bịa gbaa egwu a nwa agbọghọ ọbụla gbakarị n'ibi ya ga-eje mba ofesi Ọ bụla onye alụlụ ọ bụkwa naanị ije mba ofesi o nwa agbọghọ ọbụla gbanarịrị ibi ya ga-awụ nwaanyị Osi ototo nwa ọ bịakọwụ ya ọ bụ ya ọ bụ ya ọ bụ ya ọ nụkwarụ karịa ibe ya kaja nwoke ma ịwụ nwaanyị ma ịwụ nwa agbọghọ ma ịwụ okorobịa ma ị lụọla di ma ịlụbeghị di geenụ ntị maka okwu a dị oke mkpa. O si nwa anyị nwoke si mba ofesi lata a na-akpọ Malawi. Malawi. O nwere egwu a na-akpọ Achikolo o ji lọta. So onye ọwụla chọrọ ije Malawi chọrọ iso amụ egwu a ọ sị ngwa unu unu bịawa na n'ama egwuregwu. Onye ọbụla wu onye ọbụla nwere ike ịgbata egwu a na-akpọ Achikolo ga-awụ onye ihe ọma kpọrọ. O si nwaanyị nwoke ga-akpọ ya eje Malawi. Ọ wụchakwa naanị ya o. Ọ sị na onye ahụ ga-awụ onye iro ọma kpọrọ. Onye ahụ ga-awụ nwunye ya. Ọ bụ ya ka ọ wụ ya? Ọ nụkwarụ karịa ibe ya o. Onye ọbụla n'ebe a geenụ ntị. Nwanne anyị nwoke a na-akpọ Osi Malawi esi mba ofesi lata bụ egwu a na-akpọ Achikolo wee bịa. So ọ sị ma ị bụ nwaanyị agbọghọ mụrụ nwa ma ị lụọla di o ma ịlụbeghị di na gị kwara ngwongwo gị gbara akpa gị gawa n'ama egwuregwu ka ị bịa zi ihe ị nwere. Ọ bụrụ na ịgbata egwu a na-akpọ Achikolo ị ga-awụ onye iro ọma kpọrọ. Ị ga-awụ onye iro ọma kpọrọ. Ị ga-enwe ohere ije mba ofesi a na-akpọ Malawi. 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 Ọ bụrụ na nne ya o. Malawi. Di m ọma, ọ n'ebe gị ka m na-abịa ka ịkwa n'ebe ị gaga. Nsogbu dị. Nsogbu dịtụ. O nwere ekwe akụrụ ụnyaahụ. Ehe, ọ na enyi gị enyi gị nwoke a Emeka ha akụga si na ụmụ nwaanyị pụta bịa gbaa egwu ka ị họrọ onye ị ga-akpọ aga Malawi. Lenụnụ m akwụsị ị ga-alụnụ m ejikere nanụ m ịga Malawi. So ekwe nụrụ gbasara alụmdi na nwaanyị Osi na ije Malawi. Ọnụ osi n'aka. Otu a mụa Emeka atụbọbọ nọ. Onye maka ndị ọrụ n'aka. Ọ wụrụkwara na ịma na ị chọrọ ije na Malawi ọ ị chọrọ ka o si lụọ gị. Ịma na ị ga-abịakwa na ama egwuregwu sokwa ibe gị wegharị ukwu. Ịgharịta ihe ọbụla ị gharịtara onye ga-edugaje Malawi na esilugo. Osi m ọ bụ n'ezi? Mụ na gị wezugbo tupu m gawa Malawi. Iwejibụta ọyị m. Mana ihe mere ugbu a ọlụlụ nwaanyị m anọghị m n'aka. Ọ bụ Tobobo na Emeka ahaghachighị ya. Ka njikwana gị. Isi nụrụ ekwe onye kụrụ ekwe ị nụrụ mgbe a kụrụ ekwe na Osi Bobo Osi Bobo chụka nwaanyị ọ na-alụ ọ bụ eje Malawi. Ị gabụ ịbịa bụ bịa gbaa egwu. Asị bụ m na ịwụ nwunye m alụbọ m gị gaa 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 yiri efe si gawara Malawi. Ọ bụ sọsọ ọwụ ma ọ Osi biko ka anyị wapụ hapụ. Ma wuli wee iwu ma mmetie ọkpọ na ma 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 kpọ ọkpọ. Osi m ga-eso na-aga Malawi n'enunu m maka Malawi ka m ga na-agosi. Na osi ka anyị pụ ihe mere na ị ga-aga Malawi aga gaa jikewe. Gaa jikewe Malawi. Ọkwa maka gị ọkwa maka gị. Ọkwa maka onye m hụrụ n'anya. Gaa jikewe Malawi. Malawi. Ihe ga-emere gawa Malawi. Ọlụlụ nwaanyị a ga-atụ. Oto. Otonto. Ọ gị ka m na-achọ. A nụrụ ịkụ iji ego ja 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 imi. Eh? Hey! Babe. Otonto. Chinenye hapụ m. Chinenye obi agbawa m. Ị ma na achọ m osi gaa n'ụlọ ya taa. Agaga m n'ụlọ ya ka m gaa hụ ya jụọ ya ihe mere eji akụ ga-ekwe ee maka na ọ họrọ ọgọnụ m ahụnụ m enyi ya nwaanyị n'elu m ejikerela m ịga Malaysia onye osi meghara m ihere obi agbawa m. Otonto. Ịchọ ịga Malawi. Chinenye ahụrụ m ya n'anya obi agbawa m. You will eat. Osi achọrọ m ịga Malawi. Ya wụkwa n'oge m ịlụ di. Ya wụ oge nke m. Mana erule m ịlụ di, etozula m agbọghọ. Ihe ọbụla na nke ya o. Ma Uju, ma Chinwenye, ha niile nụcha na nke ha o. Maka m agbata egwu a, o si Malawi ga-alụ m. Onye ọbụla na nke ya o, ma Uju, ma Chinwenye, ha niile nọcha na nke ha. Mba, a na-agbatara egwu a. Aka etozule m agbọbịa ịlụ di na etozukwala m agbọbịa ịlụ di o. Mba. O si Malawi, ọ kwazi m. Maka m alụchana m o si Malawi. Ọ di m. O chi, daalụ. Anụ agbaji ọsọ. Nwa m, nwa m, nwa m, nwa m, nwa m, nwa m, bịa, bịa nwa m. Ị na-agbara m